Studio. N'eziokwu ọ bụ mmadụ ka a na-aya. Ị ga-ata n'akụkọ nke gbasara mmadụ. Tata ọ ga-adị egwu ya bụ ịkwesịrị ịkpọ onye agbata obi gị na ndị nke gị niile ebe ọ bụla ha n'ugbu a ka ha pịa n'akara 9:9 ebe anyị ji asụsụ Igbo wee na-agbasa ozi. Solid FM ọkwụnụ mana anyị na-eti eti. Abụ m Chizzy Ane. Ọdịmma kpakpando ka anyị batara na kpọmkwem nke ụbọchị taa anyị were ndị ọbịa ndị bịa ga-akọrọ anyị akụkọ gị onwe gị ga-eji wee mụta ihe unu mara na ihe anyị na-eme n'ebe a bụ ịgbasa ozi otu anyị si ebi ndụ ọma na-akwalite omenala ọdịmma ndị Igbo. Ya mere anyị na-eji anụ ebe a wee na-akọ ka o si dị anyị ka o si gbasata anyị. Nke anyị ga-akọ taa o nwee ike ịnụgo ya o nwekwana ike ịnụbeghị ya. Ofu nwa afọ Igbo ichie okenye kagoro nka o nwee ike ọ bụrụ na ịnụbeghị ya na ọ nọrọ n'ụlọ mkpọrọ n'afọ 19. Ọ banyere n'ụlọ mkpọrọ ahụ oge ọ dị ihe dịka afọ 80 wee nọgide ebe a wee rụzie ugbu a ọ nọgoro ọ dị afọ 100. Maka ka akụkọ ya si dị mie emi mere na ndị na-achụ mpụ ọsọ elu ana ọkwụ elu ana n'ala anyị, ndị na-achọ ka ala anyị dị mma zoniri ije wee depụba akwụkwọ wee dejere aka chịbụrụ obodo Imo ya bụ Rochas Okorocha. Ha depụrụ ya akụkọ wee kọsara ya maka nwoke a na-ekwu maka ya, na m ekwu maka Pa Celestine, na ihe gbasara ya. Ha jegide ije ya Chineke wee zie ekpere. Ichie a okenye adịgoro afọ 100 ha wee kpọbatasịa ya kpọpụta ya maka na akụkọ dị ya na nwa ya na ihe dịgasị anya mere anyị ji si na ndị GSAC nakwa nwa Pa Celestine ga-abịakọrọ anyị ka ije si bido na ihe butere nke a niile ha ji jide nna nwoke ma wee tụọ ya nga. Ka anyị gbapụ ọsọ ozigbo. Cheta na ị nwere ike ikiri ụmụ ihe a niile na YouTube ije na Kpakpando TV. Ị ga-afụ ihe a niile. O nwee ike ọ bụrụ na ijebe mana ị chọọ ịfụ nna anyị na-ekwu maka ya, ijekwa na Kpakpando TV ịfụ akụkọ gbasara Pa Celestine ka ị mara ihe anyị na-akọ maka ya wee na-afịa. Ya bụ a na-akọ ya tata iwere wee na-atinye ọnụ na ya, mana m ga-akpapịa ọsọ ozigbo ka mkpọbata ada anyị nwaanyị, ya bụ nna nwa Pa Celestine. Pa Celestine nna ada anyị ị ga-akpọdebe opi okwu ka ụwa wee na-anụ ọnụ gị ọfụma. Kọwara ya oyi bụ kpọmkwem na mbido. Kọwara ya oyi bụ n'obodo ebe isi. Na mbido nna ekene ọha na eze niile ndị na-ege ntị n'ụbọchị nke taa. Aha m bụ Chisom Celestine. Abụ m nwa Pa Celestine Egboruche. Ọ dị mma. Nna nwa Pa Celestine Egboruche. Ọ dị mma. Ụfọdụ na-akọ kemgbe ihe gbasara nna gị a. Ọ nọ na nta akụkọ dị iche iche na Kpakpando TV, ọ nọkwa ebe a. Mana ụmụ Igbo
nọ n'ala Igbo tata ga-achọ isi n'ọnụ gị ka ị kọtụrụ ha, maka na oge anyị jere n'ụlọ ọgwụ ebe Pa Celestine nọ, anyị chọrọ ịgba ya ajụjụ, mana ka o si dị anyị enweghị ike maka ọnọdụ nna ya nọ ugbu a. Anyị wee na-asị na ị kwesịrị ịbịa ka ndị ọzọ wee nụ gbasara ihe a, mara ka o si dị, maka na nna anyị dị ka o si dị ugbu a o nweghị ike ịkọchawala anyị ihe a. Mana na mbido, kedu ihe nna Pa Celestine Egboluche na nwa ya mere aji tụọ ya nga, aji tụọ ha na-abọ nga? Gịnị ka ha megodoro? Ka anyị bidogodo ebe a. Kedu ka o si bido? Ka ọ dogoro anyị akụkọ Pa Celestine a na ebe o si na ihe mere o ji ya na nwa ya ji jee nga. N'egbu oge ọbụla Pa Celestine bụ onye amachara Owere Akọkwa na Idatọ North Local Government Area nke dị n'Imo steeti. Ọ ruru otu oge nwoke anụwa a na-akpọ nwanne nna m, mpa m were ya asị nwa. Nne ya tọrọ nna mpa m, so nne ya na nna ya nwụkwara n'oge, otu a ka nne na nna m kwa nwụrụ n'oge. So m ga-asị na mpa m Pa Celestine Egboluche zụrụ ya na ihe niile ọ bụ rukwe mbọsị ha si na ọ nwụrụ. So onye a na-ekwu okwu maka ya wụkwa na nwanne m nwoke nke nwanne nna m nke ndị oyibo na-akpọ uncle. So ọ ruo otu mbọsị, ọ bụrụ na nwa okorobịa a na-akpọ Joseph Okoro, onye savụrụ ya na Igwe Ọcha a na-akpọ Port Harcourt. So ọ ruo na ka mgbe ekwesịrị idu nwa odibo a, onye gbara onye odibo, nwata a na-ekwu gbara nwanne nna gị odibo. Nwanne nna m odibo. So onye anyị kwuru na egburu bụ kwa na onye nwanne nna m. Na-aga n'ihu. So o ruo na ka a ga-edu nwa odibo anụnwa a na-akpọ Joseph Okoro. Ihe anyị fụziri bụ ọghọwa ara. So ka ọ na-aghara ahụ, nwanne m nwoke bụ Paul nke nọkwa na prison a, maximum prison Enugu ebe a na-ajụ ya ka ezi uncle, ka ezi ihe merenụ, nwaanyị ka ga-eji mee oke ka ọ ga-asị ka ọ ga-awụ oruo time ị ga-eji du ndị mmadụ. Ndị nke mbụ oruo oge ị ga-eji du ha, inye ha allegation, ibo ha ebubo, chụpụ ha. Why not ime ya onye nke akwana dama ime ya ara? Obido bawa mba. Ọ sị nwanne m nwoke na ọ bụrụ na o kwusi ike na ọ ga-akụkwa ya ara nke ya, kụọ mpa m, kụọ mma m, iwe ji iwe nwanne m nwoke. O jekwaje kọwara ndị ụmụnna anyị sị ha nekwe ihe merenụ, mana enweghị onye tiri ọnụ n'okwu a. Ha niile ha kpọkwara oku, nọkwa ihe ha nọrọ ruo abalị, ruo ebe 3 o'clock nke isi ụtụtụ ụbọchị ahụ ha ndị ụmụnna kpọrọ oku a, mana enweghị ihe ekwupụtara n'okwu a. A chụpụrụ nwanne m nwoke n'ezi, ọ nọ n'ezi, ụmụnna nọrọ n'ime na-akọ ihe gbasara ha, na amamihe ha na-akọ. So ka a kọsịrị akụkọ a, enwekwanụ mgbe a kpọrọ sị oke ngwa ka emezie okwu anụnwa, mana anyị gwara nwanne m nwoke ya hapụ ya nwanne na nwanne. Nke bụkwa na ọ hapụkwara ya oge ahụ ọ bara nwanne gị ahụ mba na ya ga-akọkwa ya ara nke ya. Eweka nwanne gị ahụ ha ji dobe aka n'ọnụ n'ụba ọgụ oge ahụ. Enweghị ihe dịka ọgụ. Ha alụghị ọgụ, ha agbakwanụ gị mgba. Sọsọ ụtọ ahụ ha si kwuo ya ka o si jedebe. Onye jezi kpọọ ụmụnna. Ọ nwanne m nwoke agakwara ga gwa ụmụnna si lekwe ihe mere, lekwe ihe nwanne nna anyị kwuru ka adị ama ama. Ọnịsha gwara Obosi. So ọkwanụ sọsọ ya wụ ihe mma merenu. So oruhu mkpụrụ ụbọchị one na one. So anyị na-agafekwa na ya gị iyi, ndị mmadụ nọ meeting na nke ofu onye kindred chief anyị a na-akpọ Chief Ọnụnụ Eze, Chief Anthony Eze nke nwugoro anwụ. So ndị mmadụ na-eme meeting, mpam na mama ama ha. O rukwere otu ọnwa ha mere meeting a.
mpa m amaghị, nwe onye gwara ya na a na-eme ya nzukọ n'azụ. Yes, mpa m amaghị, mama amaghị. So I dịzi surprise mgbe e meziri ihe anụnwa, mgbe ha mebibe ebe bupụtezie ihe nzukọ ha mere. Ihe anyị fụziri bụ ndị mmadụ nọzie na buru egbe na-agagharị na compound mpa m na-asị na mpa m nwere 24 hours iproduce nwanne nwoke. So mpa m adịkwanụ mpa m na-adị surprise ịnụ ụdị akụkọ ahụ because nwanne ya latago na-achị. So onwezi ka ihe si ime ọnwa ha and enwekwanụ ọbụ phone ya na nna gị ebiro n'obodo ọ na-esi abata obi igwe ọcha ka ha gbachara mba ya na nwanne gị ahụ gbachara mba ekpechara ikpe ọ na-achịzi ebe ọ na-achị Port Harcourt kemgbe ahụ afụgo ya kemgbe ahụ cherenụ a na-agwanụ gị kemgbe ka ọ lawara o rughị ha many days ama m ihe mere na ndị mmadụ abịa buru egbe na-agagharị na anyị weta nwanne nna m na a na-achọ ya achọ. Mpa m si na ụdị dị agha. So orukwanụ gị ihe anụnwa onye polisi onye iwu ojii abụọ abịa si na a chọrọ ịkpọrọ mpa m asị na gịnị mekwere na asị ya na enwe ihe ha nwere ike ịgwa ya na unless ma eruru station eruzie police station ha dosa mpa m ebe ahụ. Ozi the next days ka ha kpọsiri anyị na nke ọnụnụ wụ Chief Anthony Eze ebe ahụ ka a nọzi na-agba anyị ajụjụ ọnụ. Onye ahụ ọ bụ eze obodo ọ kindred chief n'ọnụ mara anyị ya bụ onye isi. So ka a na-ajụzi anyị ajụjụ ahụ ha na-asị m na nkwete na mpa m gburu nwanne m na-amaghị anyị. Asị m na nkwete na mpa m gburu nwanne nwoke nwanne mpa m na-akpọ Sirin Igbokwe. So nsị ha na mama nkwe ụdị ihe ahụ. So ha megide ihe ha nwere ike ime bidozie kụwazie ihe ebido kụwa onye ọbụla ihe kụwa mma m kụwa mpa m kụwa nwanne m nwaanyị na nwanne m nwoke kụwa anyị ihe otu a ka ha kụziri anyị tinye anyị na ndị bifo ihe ebido. Enwere ofu nwoke onye obodo anyị na-abata ọ na-awụ ọbata be mpa m ọ na-ekwu ụmụ okwu dị agha because mpa m nwere ebe ọ na-azụ ọkụkọ, ọ na-azụ torotoro ụmụ ihe ndị a, ọ na-azụ ewu, nkịta. Anyị nwekwara plantation, anyị nwekwara mpa m nwere ala dị ọtụtụ n'ebe n'Imo aka ị na-ekwu ka ama chara Owere aka ọkwa ka m na-ekwu okwu a. Ị mara oge adịcha anyị chọọ ka egbuo ya ịchafụ ka esi banyezi n'ụlọ ikpe nke meziri na amaziri nna gị ikpe ọnwụ tụọ ya nga ikpe ọnwụ ya na nwanne gị nwoke ka anyị gbubiri ụta maka oge. Ihe mere na bụ na nke a na-ekeburu anyị gawa na police station aha from Idiato Uruala police station ka anyị tiziri anyị na akwụkwọ nwoke anụmanụ na-ekwu na-agwa gị mgbe ọbụla ọ bịara ọ na-agwa mpa m so gụnwa batara mbọsị a arụtago unu ibiri nwee nka ihe ọbụla itiri aka ọ na-aga na mụnwa bi na nke nna m rụrụ na-enwebeghị nke m rụtara. Ụfọdụ si na ha ka bi na nke ọgọ ha nwoke rọrọ ha ka mpa m ga-esi nata mbọsị a rụta ụlọ o biri na ya ihe ọbụla o tiri aka ọ na-aga. So the man na nke anyị nọ na moto nke ekwa na-aga na state CID ọ na-ekwudata na ebe ahụ na iru ebe ahụ na-enweghị oge enwere ike inye anyị maka ime statement na ebe ahụ wụ shoot aside mgbagbu na a ga-agbagbu isi anyị na-enwe onye n'ime anyị ga-abata na so na ọ ga-agwakwa ndị gọọmenti n'ọwa ala ka anyị na-azọ with that my uncle so that ka gọọmenti nwee ike take ya serious. So onye mere eji kpọga anyị na state CID. So ka biziri ebe ahụ ka Chineke si mee ebere onye obere na onye ọmụ ike ọ bụ Chineke wee tụgharịzie ihe niile ọ bụrụzie to our favor. Ka rukwara ebe ahụ bụrụ na Commissioner of Police ebe ahụ afụ ihe na-eme na ọsị na ndị nka o bitakwara ha mmiri ka ndị mmadụ ga-esi nọkọta kpụrụ family niile kama a ga-akpụrụ onye ha si ha na-eme ha na-enyocha na omebi akpụrụ mmadụ ncha na nke akwụkwa mmegide ka nke a even ha mechara buru mma mpam ji arụ ọrụ buru bute na state CID ka mma ha bịara ebe a ndị mmadụ na-asa mma nke a asị eji gbuo onye ọbụ ọkwa ebe a nka m nụrụ sef na ọ na-awa ejiri mma gbuo ihe ọbara na ọ na-ata nchara ozugbo mma na-enwu a na-asị mma nke e butere taa na ihe awụ na mma awụ ihe eji gbu mmadụ ịghọtago. Ọ dị mma nwanne ahụ a na-ekwu na-egburu
ebe ka ozu ya dị afọrọ ozu ya kemgbe ahụ igwe m na-agwa ndị ụwa na-ege m ntị na ma ọ nwụrụ anwụ ma ọ nwụghị anwụ anyị amaghị ruo tata mana amara nna gị kpọọ onye asị afọrọ ozu ya anyị afọ ozu ya ha gwakwana anyị na afọrọ ozu ya ma ihe mere na ka anyị ruru steeti CID ha ekwekwana ka anyị mee statement ha sị na ya emego statement anyị na-ajụzi ka ezi na nrọkọ n'ihe and enwere mmadụ abụọ polisi abụọ mere statement n'aha mpam na nwanne m nwoke force ọha ka ha sign anya so under na ọwụ confessional statement eji ma ha ikpe and ka ọ ruru di a onye nke ọkaikpe ji okwu anụnwa akpọkọ nwanne m nwoke jee ọsịa ma lekwa ihe merenụ na ihe merenụ na-eji even jicha ha azụ ya eji mma wee gbuwasịcha anya azụ ebe ọ na-azọ na ọ gaghị asain ihe anụnwa ọsị ya na asị na ebe ọ bụ na ọ wụsị gị na-eche nọ dị a na ọ ga-eji ya ma ya ikpe onye ọkaiwu unu kpọtakwa nke ka ọ na-ewere onye anyị nwere onye ọkaiwu ahụ kwado nwoke wụ efo ya ị ga-asị indeed onye a kwesịrị ịbụ onye ọkaikpe because o topụrụ gbaa mana ihe gbagoziri dị m anya wụ na mgbe ọbụla eruru na ebe a na-ekpe ikpe ọ ga-egwunwude ofu okwu ihe a ga-anụzi bụ na this court have been adjourned to so day ofu ugbo ka amara unu ofu unu ikpe ka amara unu amara nna gị na nwanne gị ikpe ọnwụ ewere ka esi unu jee ebe ọzọ jee ka ekpegharịa ma ọ bụ ikpe na ojuhu n'afọ na-eji gba akwụkwọ na ụlọ ikpe ọzọ na ojuhu n'afọ ebe ahụ ekpedebere ka unu hapụrụ ya maka na ọ na-abụ ewere ka esi ma mmadụ ikpe ọ bụrụ na ihe ikpe ahụ amara na ha nabata ha eje ebe ha ga-eje ikpe na ojuhu afọ gbaa akwụkwọ na ikpe amara ha ejughị afọ ka ekpegharịa ya ya bụ nke a na-akpọ appeal ihe mere ihe ahụ bụ ebidokwa n'ikpe a na high court Uruala from high court Uruala ebugozie na Olo high court 1 so ebe ahụ nke a nọzi ọ na-abụ oruo mbọsị ikpe odinye onye ọkaikpe na-amadịghị onye mpa mbụ sef ka ọ fọve ebe okwu si bido otu a ka ọ na-eme ya each date etiri ikpe oti onye ọzọ ọ bụ ụdị ya nwa ga-eji aka eje ma ọ bụ tie onye ọma otu ikpe si bido otu anyị nọ ofu echi ọkpọ anyị na fon na erurugokwe the judgment na enyere ha deadroll na otu a ka anyị si anyị ama na ikpe dị otu a ka anyị si nụ ya so I did the surprise ntị kezi ọsị m na the next day ọkpụkpọ m na anyị nwekwara ike ije mee appeal ma anyị chọọ nsị a na ụdị dị agha kezi ọgwụgwụ kwesịrị ime ụdị ya ma ọ bụ na anyị chọrọ ma ọ bụ na ịchọ ka anyị mee ya ọgwụ onye ọkaikpe ngụnwakara anyị mara ga-enye anyị ndụmọdụ otu anyị ga-esi gaa n'ihe a ọsị m na ya agwana m nsị ọgwụgoro na ị chọghị ibulite okwu ọzọ ọ bụ na ị chọrọ ka anyị chọọ onye ọzọ at least gị isi anyị na-ekwe nke a bụ just like that ọ dị ma ka ihe a niile maka na a na-abịa oge anyị na-egbu ya ịchafụ akụkọ ọkara ka e mesịrị ihe a isi na nna gị were ana nwee ihe niile ọ na-akọ n'ụlọ unu ihe niile ọka dị ihe niile ahụ ka ha anyị na-ebe ahụ ka enwe nke unu eje tinye aka mee maka ikpe a enweghị pin anyị ji pụta anyị si be eze ahụ akpọrọ anyị ebe a nke si kụrụ anyị nkwonkwo ruo police station ya nwụ mfudebe anya ifuru be anyị nna gwa gị eziokwu ya nwụ mfudebe anya afuru be anyị nọzi na ihe anụnwa na Uruala station ozi abata na akụtuo n'ụlọ mpa anyị so ọkwụta nke anyị na ndị ka a na-akụtu ya onye ọbụla na-ewere ihe ọbụla sọrọ ya onye ọbụla na-ewere nke ọbụla sọrọ ya enwe onye ọbụla ji shichi faden enwe ihe a ji pụta n'ụlọ ndị a niile na-eme ihe a bụ ndị ole ka ihe ụmụnna unu kwuru ọha nwa bụ ndị na-akpa nkata ọha nwa mere ihe a ndị ụmụnna unu because ụmụnna nna gị yes because mpamada sọpọtụ ha n'ihe ọjọọ ihe ọbụla ha na-eme ihe ọha na-ekpuchigharị afọ oji asọba ọcha afọ ọcha asọba oji mpamada ekpuchi ya so ọ na-abụ abụta ụdị ihe ahụ mpamasị ha n'aka ya adịghị ha so okay that means na ọ bụ ha na ya so that means ọ dị against them
mana ihe gbagwojuru ya bụ na isi na onye a na-ama ikpe na-egburu na afụbeghị ozu ya ruo taa na ma na ọdịndụ unu amaghị even onye a na-akpọ onye dọkịnta ka ọ bụ onye polisi a na-akpọ nenene autopsy si na ọ bụ ọkpụkpụ ka ebutere ya ma unu nwaanyị na-eme unu anụrụ oge ebutere ihe anyị afụghọ onye ọka iwu na-anọchite anya na ọfụkwara ya anyị afụghọ ọ dị maka oge maka ihe a ga-ekwu gwara ka nna gị ahụ dị afọ n'ugbu a ọ dị afọ 101 o wee ike oge a kpọrọ ya kpochie na nga ọ dị afọ 80 afọ 81 nwanne gị ahụ n'onwe ya dịkwa n'afọ ole afọ mana ịwa ka na ebe ahụ ọ dị mana enwere ihe m chọrọ ikwu ndị mmadụ ka m gwa ndị mmadụ na enwere ihe ndị mmadụ na-epestigharị na-asị onye ọ bụ fụrụ ya nọ n'elu nkwụ nọrọkwa n'elu ebe ọ bụ na mbụ ndị na-agba ama ihe a sị na ha fụrụ mpam ka a na-anata chọọchị enwere ebe anyị na-akpọ ụzọ ụlọ isi St. David Catholic Parish were aka ọkwa na-anata isi ya na-anata enwere ebe a na-akpọ Appian Way a na-esi ala na ha fụrụ mpam ha ka ọ na-anata a sị na ndị mmadụ na-eti mkpu n'ime ọhịa ha sị ka ha jee gbuo ọgụ mpam asị ha na onye ọbụla efuru na-eti mkpu n'ime ọhịa ijewe igbu ọgụ ajụọ ha oke ka nwoke a na-anata oji mma ka oji egbe ka oji shovel ha sị na o ji Baịbụl anata na ha chekwa na n'ọnyanwa na ha afọ ilile n'ọhịa oke adịkwa surprise ka m nụkwara now na a na-epesti na onye nwa ji nọrọ n'elu nkwụ wee fụ nwanne m nwoke na mpam ka ọ na-egbujashi onye ọgụ onye ahụ na-epesti datin nna gwa ị ga-eprove nwa ya beyond every reasonable doubt ma onye ọ bụ na ọ dị ndụ ya m ga-achọ ka ị provide ya that man because ọ ga-apụta bịakwuo ka o siri mee ma gụnwa na-epesti ihe ahụ ma ndị otu gị mma achọ ihe anyị kwuru dị mma maka na ọ bụrụ na dịka ihe anyị kwuru ugbu a na onye asị na-afụrụ ebe nna gị na nwanne gị egburu onye ahụ gburusie lie ya n'ala ọkpọ ha jee ebe ahụ ebe eji egwupụta ili ebe eli mmadụ na tupu atụ nna gị nga ma nna gị na nwanne gị ikpe ọnwa nke a bụ ụmụ nwee n'akụkọ a mgbe a na-ekpe ikpe enwe ihe dị otu ahụ pụtara na ihe m ji jụọ ya m na-esi na-egwupụtara ọkpụkpụ ewe ebe ejiri ili eji egwute ọkpụkpụ ụnụ afụ na ebe a ka egwupụtara ili mmadụ wee jezie sizie na ọ bụ onye a na-ekwu maka ya mgbe a na-agba onye mere dị autopsy ka a na-akpọ cross-examine ọ sị na ajụrụ ya sị ọkpụkpụ ihe onye anyị jere denye autopsy efuru ozi ya ọ sị mba ka esi mee ọ sị na ndị be anyị jere weta ọkpụkpụ gosi ya na onye nwa jeje weta dị ọkpụkpụ sị mba na ndị be anyị jeje bute dị ọkpụkpụ nye ada anyị Amaka Nweke ọ bịa bụ isi ndị Global Society for Anti-Corruption ndị gbere mbọ na agbapụtara Pa Celestine n'ụlọ nga jere ije ya anyị chọrọ ịma ka unu si n'akụkọ a wee jebe ije a wee luo n'oge a ebee ka Pa Celestine nọ ugbu a Chizidalụ okwu a miri emi mana ọ naanị Chineke nọ n'eluigwe mazuru ihe niile Pa Celestine nọ n'ụlọ ọgwụ kịta n'ụlọ ọgwụ a na-akpọ St. Daniel's Hospital na 7 Links Road Independence Layout maka na mgbe Pa Celestine pụtara olileanya anyị bụ na mgbe Imo State grant dị ya pardon maka mgbe anyị nwetara ozi a bụ ahọ gara aga site n'aka nwa ya anyị wee tinyewe anya onye na-achị ala anyị ya na onye na-achịkwa obodo Imo State na ka ha pardon n'oge last year ahọ gara aga ya bụ Rochas before ọpụọ so I wee petition na wee na-ayọ ka agbaghara ya ịghọtago maka ahụ ya na anyị bịabịa n'ezie ya fụ na ahụ ya ma eji ya ma ahụike ya dịrọzi ịghọtago ọ na-ayazi ọtụtụ ọya anyị wee na-asị na ile anya na mpaghara mba ndị ọzọ ị gaghị ahụta ụdịrị ihe ahụ ị gaghị ahụta ụdị onye nọ n'ahụ ahụ ịnọ na nga na obodo ndị ọzọ na ọ ga-adị mkpa na akpọpụtara ya na ọnwa n'ụlọ nga ọ gaghị adị mma na ntị mmadụ ka Chineke sikwa wee maa amara site n'ahụ gara aga wee rutezie n'ahụ a ụnyaahụ mere ya
1 week eji wee nye ya pardon na akpọpụta ya n'ụlọ nga mgbe anyị jekwa na ole anyị bụ na ndị kpọpụtara oge akpọpụta oge enyere ya oge agbaghara ya ọ bụrụ n'izu ụka gara aga mgbe ọ bụrụ izu ụka gara mana ofu izu o si na nga pụta yes so mana mgbe anyị na-eche na ndị gbagharụrụ ya na a ga-enwe ihe dịka ebe a ga-edu ya dobie onwe ihe a na-akpọ ndị oyibo na-akpọ rehabilitation ka elekọtanwu ya maka eji ya na arụ ya adịcharozi ka oge esi dị ihe ọtago mana anyị afụrụ ihe dị ụtọ ha ọ bịa bụkwa ihe jọgburu onwe ya anyị agaghị akpọfụta na ya hapụ na ya otu ahụ so ihe anyị chọburu ime bụ anyị dugara ya onye na-afụ maka ahụike eneti ya anya maybe 1 or 2 days anyị edunaruo ya bịa mana nwa ya nwaanyị bịa na-asị anyị na-anekwa na onwe ha ozikwa ebe papa nwe na ụlọ ha na-akụkpọ gị o wee bụrụ ihe ịgba anya mmiri ihe ọtago so papa ka nọ na hospital mana ihe na-ekwu bụ na ọ jọrọ njọ na ụdị ihe dị ụtọ a dị maka na ụwa anyị nọ na ya o nwere onye ga-asị na ya nwa kacha bụrụ ezigbo mmadụ ọ bụgodị na ihe ọbụla bụ na ya nwa ka ihe si wee dị a grant gị ya mgbaghara ndị be anyị suppose ime gị na ịgbatara papa ọsọ enyemaka mana ihe anyị na-enwe enyemaka anyị na-enwetegodi ebere enyemaka anyị na-enwetego n'aka ndị si esi onwebe ọdụ ndị nọ na gburugburu anyị bịago ma ndị ụka ọ gbagojuru m anya onwego ma ndị isi ụka m kpọtụchara maka okwu a wee rukwa taa anyị anụbeghị ihe ọbụla banyere ha anyị adịghị eme ya na anyị nwere ego anyị nwa na nwaanyị na-achọ enyemaka mana ịma na mbụ mmadụ obi mmadụ ọ ihe anyị bịara ụwa ka anyị mee ka anyị nyere mmadụ ibe anyị aka ịfụ Chineke na onwe ya machakwa na ụfọdụ ihe dị agha ga-adakwasịcha mmadụ wee sị mgbe ya nọ n'ụlọ mkpọrọ ị bịakwa bịa mee gịnị neti ya mgbe agụụ na-agụ m inyekwara m nri mgbe mmiri na akpịrị na-akpọ m nkụ ka ihe i mere m so ana m akpọ ha n'eze na-ege ntị ụfọdụ na-ebu fake news before ị na-ekwu ihe ọbụla the golden shot ihe ị na-ekwu na ihe a bụ ihe mee gịnị ihe ziri ezi a sị na nekwa ka egbe si fe ma ị nọghọ mgbe egbe na-efe ọ dị mma ihe ọzọ anyị chọrọ iji tupu anyị agbapụ ka ndị ọzọ wee tinye ọnụ maka oge anyị ọ na-ewute na oge taa na anyị kwesịghị ibido n'oge mana ama m na ọmbụ unu na-agba ọkachasị ndị GSAC ịfụ na abịarutere ebe a na ọ dịghị fecha fecha nke mbụ bụ dịka nwa Pa Celestine ji kwuo ya bụ Chisom ọ na-ekwu na ihe a dị ka ebubo na ka esi ikpe ikpe a na-ewe ka ọ dị ewe mbọ ndị GSAC na-agba na ndị ọzọ ịfụ na ndị niile a mere ihe a n'agbanyeghị na oge ekwesịrị ije ikpegharị maọbụ na ikpe afọ eju ya bụ apil na oge nke ahụ agafego na-ekpeghị ikpe mana ewe ihe ọzọ ndị ọkaiwu nwere ike ime ịfụ na ụdị ihe dị otu a na-ewe ka ezinụlọ ugbuazi nne nwunye Pa Celestine na-anọzi ya ọkwa ada anyị mama gị ọkanọ ya ada gị nwaanyị nke ọzọ ọkanọ ya ọ fọrọ gị wa na onye nke nọ na nga ugbu a ewe ihe a ga-eme ihe a ga-eme ịfụ na nwa ya aka nọ na nga unu ejeghị ije nke ahụ anyị na-ejekwa ije niile a ka anyị na-eje anyị akwụsịbekwa ihe ọtago anyị na-akpọ maka na Rochas apụgo n'ọchịchị anyị na-akpọ kuzi onye isi na-achị obodo Imo steeti bụ ihe dị ọha ka ọ gbatara ha ọsọ enyemaka ihe ọtago anyị na-ayọkwu for pardon for Paul maka na ụtọ ọ dị kịta ifugonu na ọ bụghị Chisom ga-enetekọta papi ya ọ bụrụ ihe ọ ga-emenwu naanị ya ọ ga-adịkwa mma ka atụlekwa ma mee gịnị ma gbagharụkwa Paul wee mee gịnị wee kpọfụta Paul ka o wee nwee ike ịbịa mee gịnị nete nne ya anya ọ dị mma nke bụ eziokwu bụ na abụ na onye anyị na-ekwu maka ya Pa Celestine Egbo Oluche enwere ike ịbịa ebe ọka abịa mana ọ bụrụ na ikirie Kpakpando onyonyo Kpakpando TV na YouTube ịfụ na nna ya oge anyị ji gbaa ya ajụjụ ọnọdụ ọ nọ na ya ugbu a na-agba ya mmiri mana ekene dịrị Chineke na ndị GSAC ya Global Society for Anti-Corruption na ha agbasi mbọ ike n'ebe ọ nọ n'ịfụ na o wetụrụ onwe ya nna ya ịkọ akụkọ na-afịazi ya alụ ikwu okwu na-afịa ya alụ ikwuri na-afịa ya alụ dịka Oriakụ Amaka Weke si kwuo ihe niile na-eme
nra dị iche iche ka a na-enyocha ya ahụ n'ụmanụ onye nọ na mkpọrọ na mkpọrọ onye dị karịrị afọ 80 na ụma onye karịrị afọ 80 jee ụlọ mkpọrọ nọ ya afọ 19 ugbu a ọ nọ narị afọ na ụma ịmara ka o si adị ịchọ ịfụ ya mana ịmara ka ị ga-esi mee mana anyị ga-agbapụ ekwentị ugbu a ka ndị mmadụ ajụjụ ole na ole mmadụ ole na ole wee tinye ọnụ n'okwu anyị bịachite azụ anyị na gịnị ha bụ Chizi Ani. eziokwu ewekwa ụwa sịrị dị nọ ka akụkọ a si dị anyị ga-agbapụ ọsọ ozugbo maka ihe a ga-eme ka nka mmadụ ole na ole tinye ọnụ oge ahụ anyị eyi ụlọ ekwentị mana ị chọọ ịmata ka ị ga-esi wee ihe aka jee na Kpakpando TV ka ị weta akara ekwentị ị ga-eji ihe aka anyị ga-enyekwa gị ụmụ akara ekwentị a niile ka ị mara na ihe a na-ekwu bụ eziokwu mana akara ekwentị ị ga-eji wee jụọ ajụjụ ugbu a n'ebe a bụ 09097711009 ma ọ bụ 09023111009. onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ọ ga-adịrị gị mma ndị ebe isi akpọ abụ Maazị Friday Okechukwu nta ma Anambra West akpọ gaa n'iru nwanne anụrụ m ife m na-ekwu n'efi a okwu nke a gbadoro anya ndị izi o nwere azụ chọrọ iju n'ime okwu ahụ kwuru bụ nwanne anyị nwaanyị ngwa jụọ anyị na-anụ ya jụọ nwoke a na-ekwu na di ya bụ ọlụlụ nwunye ọ mụkwara nwa ewerekwa ya sị na di ya gburu anyị sị na ewo ya mara ikpe ọnwụ na o nwere onye nwụrụ na atụ na dịma egburu kedu ka ya esu ebo mmadụ aligeshọn atụmanya afọ onwere onye onwere kapasitires ya emalebe ebe obi nwanne ya ka a sị na nwanne ya gburu ha niile bụ nwanne ọkwadịma na nọrọ n'obodo a sị na kemgbe a na-afụbeghị ya na-afụ ọkwa n'ozu ya na-eche ga-eme ndị dọkịta mere ọtọpsi si na dat dọkịta anya ọfụma o nwere ife nke ya o nwetere n'ime okwu ahụ ghọtara ife na-ekwu maka ife akịta mere o nwere ndị na-eli aka azụ na dikes azụ anyị ga-eji bikọs keji eme ọtọpsi bụ ụdị anyị nwetara mma bụ kịta mma bụ nọ na wetin a ga-eji meji ọtọpsi ọ bụ n'afọ dị ozu nwụrụ beta na-eji ọkpụkpọ eme ọtọpsi alist ebechi ekene ife a ga-akọnfam onye afọ nwụrụ na-enwe ebe mmiri ya tije n'ebe ahụ nụ ndị mmadụ nọ dikesi dọkịta loya ndị nke ndị asị na ọfa bụ sọspekt kịta loya fatụrụkwa ji ebe ahụ dadị emere ọtọpsi loya bụ etirofara eje daalụ ịma na nke bụ na ikpe ama na nna amagwe ikpe ọchụ na jee na nga ọzie mgbaya ka agbayazi ya nwoke ọpụtazie ugbu a mana a ga-azaghachicha gị ihe ọjụ ewe ihe Chisom ọ na-asị nwoke ahụ egburu o nwekwa nwunye o nwekwa ụmụaka ọ lụrụ nwaanyị mụta ụmụ ka ịkwana ihe a na-ekwu na kwụsị okwu ike ka anụ ihe ị na-ekwu ọ nwere ụmụ ọ lụrụ nwaanyị mụtakwa ụmụ ka ịkwana ihe ha tinyere n'afọ ha atịghị ọnụ n'okwu a ha tinyekwara ọnụ mana ịmarago na ihe mere na bụ na ọnwụ nwanne m nwoke a according to them ha sị na ọ nwụrụ mana mụnwa amaghị mụnwa na-asị na ọ bụrụ na ntacha afụfụ a ọ bụrụ na this man ka dị ndụ ebe ọ bụla m fụrụ ya na mụnwa ga-eji aka m kugbu ya m na-ekwu ya na line na so ka m na-ekwu ihe anụnwa mgbe ahụ mgbe nwoke a ka dị ndụ ọ na-abụ ha nata ọgụ mgba
ya na nwunye so emecha nwunye ya sị ya na ihe mere na ihe mere ka ji anwa na-eji ya bodo na ọ maka ego ya ịghọtago so amaghị m ma ndị kọnkụbaị ya ajụghị ozu ebe yiri nna ha na ozu ndị ọkpara ya nakwara eso abịa court mana ọ ndị be anyị na sponsor the boy so enwezi mgbe o rụzi ha ọ bụ na ike agwụgo ha na-abịa because ọ na before 6 ha landara ju state CID na-ebute ego enye our IPO the woman asị na ego ndị a na-ebute na ha chọrọ ka ha wipe the whole family na ihe mere na ọ ga-arụ ka a transfer ya mpam ha ọkigwe onye mere ji rụọ the woman ji rụọ a transfer ya mpam ha na ọkigwe before eme the woman transfer ma ọ bụ ya ndị a gara finish mmadụ dị ya because ọ ihe ha bụ n'obi ịghọtago onye na-akpọ ekene gị daalụ nwanne Ichekwu afọ mbụ Chekwube esi m Enugu afọ daalụ Chekwube daalụ Tuzi ihe na-eme Ichekwu nwanne m nwaanyị nke na-ebe wetara ikpe biko ndụmọdụ ka m na-enye ebe ọ bụ na ekpechaghị ikpe beeluo mpa gị ụfọdụ nwanne gị nwoke ịmabụla kaadị gị were ya na-eje na steshọns na-atinye enshutu program ma ụtara ihe a tupu nna ya ezipụtara gị onye enyemaka anụkwa n'ọgụ were ya tụfee Chukwu n'aka maka na ịnụ ọgụ ịma na atụfụ mpa gị tara na n'iyi anụ n'ọgụ tụfee ya Chukwu n'aka onye mara onye bụ eziokwu nke bụ eziokwu gbalụ nke bụ asị na-agbanye na steshọn niile na-esi utu program a ịghafụ onye enyemaka otu imete ihe a dịka obere okwu dịrị onye kere ụwa mechiere anyị ugbu a bifo ịbanye na program ọzọ Chineke ya daalụ ọ dị mma ka anyị nwekwara onye ọzọ 09023111009 09097711109 akara ekwentị ga-eji wee tinye ọnụ mmadụ one dịka oge si dị n'ụbọchị nke taa ka anyị ga-ewere wee na-aga anyị ga-eyi na akara ekwentị unu ga na-akpọzi onye na-akpọ biko bee ya nkenke bee ya nkenke ịwanye eziokwu onye na-enwere aka ya dọpụta ọzụkọ na-eme a na-enye nwanne m nwaanyị ndụmọdụ ka onye mepụtara aka steeti ndị obodo a na-emegide the family o nwere ụzọ oge a etinye na-atọ ndị onye mere ime ha ga-ekwupụtara ala eze mana ha chọ ka ha kaji mana na ụmụazị ya were ya tinyere aka Chineke as time goes on eziokwu ya ekele m daalụ ihe na-eme n'ụwa ọ dị mma ada anyị na-aha nụ ihe ndụmọdụ a na-enye gị onye na-akpọ biko gwa ya afa gị na-ebe isi akpọ biko afa mbụ Chifakugbo dee ya nkenke o daalụ ọ dị mma dịka oge si dị ugbu a tupu anyị aga n'iru na-apịachi ya Amaka biko ka ndị mmadụ ga-esi ya aka ụdị enyemaka ị chọrọ na ekwentị a ga-eji wee ihe aka ma ọ bụ jụọ ajụjụ ndị chọrọ ịjụ ajụjụ miri emi maka na oge ada achịcha n'ike Chineke ụbọchị ọzọ anyị ga-abịazi dọta oge wee kụzie ha mana ndị mmadụ ga-amata ka a ga-esi wee ihe aka anyị akwụsịghị na Mọnde na-abịanụ onye lọya anyị ga-eje na ama Owerri aka ọkwa ka o metie Chief Lambert eze ama ama ka dị ndụ maka na ụfọdụ n'ime ndị a
kpachara nkata ha anwụchana according to ihe Chisom na-ekwu mana Lambert Ezeama maka dị ndụ the main kindred man uvu ya n'isi according to Chisom ọ sị na ọ nwụrụ na December ịghọtago so by Monday kịta anyị na-esend our team ka ejeru maka na anyị need ka anyị na ha fụ maka ihe maka ndị anyị na-ayọ ka ndị mmadụ weta anyị need ka arụ ọrụ papa ọ bụgodị ma 1 room ọ bụgodị ma 2 room ebe a ga-abụ papa dị ike na ebe ọ nọ ka eme gịnị ka e wee nwee ike idunarị ya maka Chisom si na ebe a dịzi ka oke ọfịa maka ka ihe a mee ha agaghachighọzi azụ ịghọtago even ọ sị na nwanne nwaanyị na-eniri ya onwe ebe ọ sị na-eniri ya ebunata so ihe na-eme so anyị adị akwụsị ebe a mana ihe dịgodo anyị mkpa bụ na anyị na-akpọ ọha na eze keka oge esi bụrụ ndị nọcha na mba ofesi na-agbatatụgodo anyị ọsọ na-enwe obi ebere ndị be anyị nọrọ na-asị na ha ji fụkwa so anyị na-anyụ ka ha gbatara anyị ọsọ enyemaka ha kpọọ anyị na 07035892211 ha ga-enweta anyị onwekwana onye chọrọ akara ekwentị ha ọzọ 07035892211 onye chọkwana isendela anyị email info@globalanticorruption.com info@globalanticorruption.com ọ dị ma biko enwere ka ezi chọọ ihe enyemaka ọbụla ụzọ ọbụla iji chọọ ihe enyemaka ka tụziere gị ụzọ akaụntụ anyị bụkwa na Zenith Bank afa akaụntụ anyị bụ Global Society for Anti-Corruption account number 1015851 ọ dị ma ọ ka mma akpọ ka anyị na-ekwentị ihe akara ekwentị ha ga-eji kpọọ onye chọrọ ịkpọ eyezi ahụ ihe adị ama 07035892211 ọ dị ma ewe ihe ị chọrọ ịkwado anyị nwaanyị na ihe ị na-achọ n'aka ndị mmadụ na nkenke maka oge ana m ekele ọhaneze ndị na-ege ntị n'okwu anyị na-ekwu n'ụbọchị nke taa wee na-asịkwa ka onye ọbụla gbatara m ọsọ enyemaka n'ihi na enwe onye nwere iwe nwana dị ewe ebe ị nọ ibi ugbu a ka ihe na-alụ m na-ebugharịkwa ahịa enwe onye nwere mpa m enweghị nne onwe nna onwe nwanne onwe nwanna ọ bụ na naanị onye nke ha gburu tinye n'isi ya na onye nwa gburu ya onye nwanne ọnkụ anyị nwere onye nke ọzọ fọrọ gị nọ na mma ọkpụrụ ya nwanne gị nwoke nji nkwu aba ka ha were jee kpọchie na mkpọrọ ama na ikpe ọnwụ ọmụọ ya ikpe ọnwụ chọọ igbufuru m ya mana Chineke ama nkwe ka m na-asị ndị ọha na eze na-ege ntị etu ọ na ha ga-esi gbatara m ọsọ enyemaka at least ka enwetagodo ebe mpa m ga-aba ọ bụrụ na Chineke kpọọ ya nwee ebe steeti nke a na-akpọ ihe dị ọha Emeka ihe dị ọha biko gbatara ya ọsọ enyemaka ka ebe elo nwanne m nwoke Polo na-enweghị ihe o mere ọ dị ma ndị ịchọọ iyi aka na ifo ka m na onye a na-ekwu maka ya kpọmkwem nje na Kpakpando TV gị kirie ya ị ga-afụ ịfụkwa na akara ị ga-eji ya aka mana tupu anyị na-apịcha na nkenke ihe akara ekwentị ha ga-eji kpọọ ọzọ ka anyị pechie ya na maka na ife anyị chọrọ ime karịrị ụbọchị ọzọ anyị ga-ewepụta oge na ọrụ a na-akpa anyị ọfụma o 07035892211 ọ dị mma otu aka anyị ga-esi dobere ya biko ọnụrụbe nwanne agba n'ọsọ anyị bịachita azụ ya na aga n'ihu abụ m Chizani ka okwu dịrị bara Chukwu Chukwu